For this time next year, your colleagues will be coming to you for food. They'll be coming to you for refreshment. Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. Unu afụgo n'ife Pastor Adeboye pụtara na-agwa congregation by this time next year, somebody will be coming to you to beg you for food. Can you imagine that statement? Can you imagine that talk from a pastor? So if I want to encourage now poverty, egbere ya bụrụ ka onye ọbụla nwe nwanne enwe egbere ya bụ ka ofu onye nwe ka bana ya ofu onye. Ịma a na-ekwu ihe a na-ekwu maka ndị pastor ndị chọọchị a, ọ dịghị nnọọ ka enwere hatred ebe fa nọ, ọ dịghị nnọọ ka enwere ife eji hate ihe iche. Some people they are against this man na-akpọ Mathias Ezeaku due to if you believe na go she eme. But if I learn if I pass about na give na Mathias Ezeaku nwere his own opinion na go she fota if ndo ka na-eme. How can a pastor go na pulpit now go the whole people another place? By this time next year, somebody will your friends, your well-wishers will be coming to you to beg you for food. As it is, egbere abụrụ ka ọ dụrụ onye ọbụla na mma, ọ dụrụ ofu onye na mma. Okay na ị na-arụ n'ọfịs nwe ndị na-akwụ ụgwọ, ị na-akwụ ha ụgwọ, and ụgwọ ị na-akwụ ha bụ ka ha maintain their life, ka ha solve their need. And so for the barren to understand ha bago ebe ayogini ọ bụrụ ihe pastor na-ekwu na pulpit. If I have hypocrisy, the thing but not hypocrisy. The man is just indirect way encouraging poverty, encouraging begging, encouraging people to enter street to do as they like. How can the pastor do to and no that kind of influence? But I know on social media now ekwu no ife kwesị ikwu. Some crowd na say hey, crowd and etimpu. Instead of use common sense, more understand the okwu aha. Chukwu and azo odire egbere aha. Say for this time next year, somebody will come to you to beg you for food. Can you imagine talk? Can you imagine talk? Can you imagine Christ like? Can you imagine Christian? Dalono.